Aruvaluezeama Iba bakuta lodo good na kukalumo. Shana di nsusu okuba. Chitako yakuo. Aba keyboard. Ena usoje kukalumo. One day father. Thank you for the one. Even if someone can not wake up. Mama Aruvaluezeama cannot do. You can never out. I'm in the 100 years. Can you get a moon? But I'm gonna 100 years. I do a couple of days. What can you do? What can you do? I was working back home. What can you do? You better come to work. Unu na-ebu onye nne ya nọ n'ugbo ọgwụ n'ime ibe na-amasị onye nne ya Aruvaluezeama ka ndị ọgwụ kedu nwanne gị ozi ebube chukwu n'ọgwụ Aruvaluezeama ka ndị ọgwụ Ejike ma ajụjụ nwere ihe nne kedu maka mmọnwụ anaghị onwe eke anaghị onwe nwe ụgwọ na anaghị ọrụ ụgwọ na mmadụ gwọrọ ya anọ m Lagos anọ m South nwoke anaghị ọrụ ụgwọ Shana bụ managing director wepụ na ntịsi egwu amụzi si lọ́nà Lagos ìmáàmù lọ́nà Lagos lọ́nà owó Haúsá.